Egwe Ọranaeze abịa m ka si abịa ọkwa Chukwunonso ogidi anam ọrụ nwana m niile egwu a ka nje enye Ọranaeze obi ọcha ma ọ kama nwaanyị anyị na-egwusiri ebe na-eme ka eji egwu ya ọgwụ ego eji mali m egwu anya Ọranaeze obi ọcha maka na egwu a bụ egwu akara aka anyị na-egwusi na adịghị nwoke mma adịghị nwaanyị mma adịghị nọdụ n'ụbọchị dejeni ọrụ ije nsa ije nsa ije nsa ije nsa ije ije nsa ije nsa iba iba ije nsa iba ije nsa iba ije nsa iba egwe Ọranaeze mbekenu n'ewe Ọranaeze mbekenu n'mmanwụ na-agụ egwu mmadụ ọka n'ije egwu obodo kwuru ọnụ m Ọranaeze ụmụ Igbo unu n'ụlọ ọnụ m alụsi egwu ụmụ ọma mụ na-agụ egwu n'eze m obodo bịa mụ na-egwu ọnụ m egwu unu mara nwa Chimela zara nwa na-agwụ igwe n'obodo Igbo egwe nwa Chimela zọbụla eze na-aza azọ igwe na Sri Lanka gbachi itu elu ugo onye ndị bi egwu ọrụ nna kpọrọ m ndị gbula egwu bịa igwe Sri Lanka onye na-ekwu okwu ya anya bụ nwoke atala ahụ n'ụwa ọmarị ma ya dị mbe ebe mesie ju ụwa wee gbozie na eze o wee chizie igwe n'obodo Igbo kwesịrị Lanka igwe ihe agwa m onye na-ekwu okwu ya ya bụ onye ọma Jude ya bụ nwa Amaka Otiama igwe n'obodo Igbo Jude nwanne m Jude nwa Amaka Otiama ọka nwara metiti Jude agbasigo ike Jude nwa Amaka Otiama nwara metiti odogwu mmanwụ na-agụ egwu ego ọka nwa na Sri Lanka ọrụ nna kpọrọ m asị m je tieli egwu n'ibe adịgo mbe osi atụrụ anya ọda o mesịrị bụrụ n'oche ndụ mmanwụ Jude nwa Amaka Otiama onye mara na ọ ya dị etu a Jude nwanne m duo megị wee emenuo nwoke nwere metiti mmanwụ Jude nwanne m mmanwụ na-agụ egwu alụsi egwu mmụọ bụ n'ogwuo eze na mụnne ya Jude nwa Amaka Otiama igiligo ọgwụ onye kpọrọ Jude wasị m kana Mr. Amaka nwanne m Amaka Okongwo Otiama
Honorable Mekeneyi Dabo Ezinna Abamolotu Dogu Ezinna Oya Delegema Oranya Molo Nwa Pụta na-eju odu ọbụlọka nwa igwe n'obodo oyibo Kwado egwabighị ma akọnwa dị mma wee Nwoke nwa ọrọba ejiji mmanwụ na-agụ egwu ego igwe n'obodo oyibo Nwoke nwa na Sri Lanka dogwu mmanwụ na-agụ egwu Onye mamụ oju ode jesi mụ kana Ọbara na mma ya bụ ezi nne mụrụ tụdị ọdụ agwụ mmiri egwu ya bụ nne mụrụ tụdị ọdụgo ụmụ nwanyị ya bụ ọbara na mma agwọ mụrụ tụdị agwụ mmiri egwu odidi ọbara na mma nne mụrụ tụdị nne dị mma agwọ mụrụ ọmụmụ n'onye li aka nwe tụdị Mekeneyi igwe n'obodo oyibo gwara mbe dike mmanwụ arọ na mọnne ya anamu kelele mo tu ni igwe lowali wodi kala de mmanwụ wodi 1 million ebe li mo ga igwe family ka je egwu ya ro wa igwe wodi Mekeneyi anịla alụsiegwu mo ba na boy dogu mo ra mo me Waka wa mojo ode njese mukana Obugo eti Agba Junior Dabo waka wa na Uganda na wezi nwanne Obugo Mekanu ngo Wanda tode igwe n'obodo oyibo Kwuri ni ba de goma igwe n'obodo oyibo nwa Ono mato de na mukanalia Tuode wasi mukana Dabo abuja make Dibista waka nwa nwelo Abuja maka waka nwa na ndia Tuode se mukanu mwewe igwe n'obodo oyibo tụọdị waka nwara mbe dịka akaligo egwu ọrụ onye akpọrọ si nwuche tieli egwu nne dị nwa nwele n'ibe adịghị mma ọkwa mmadụ ka ndị ije egwu ọka nwa tụọdị nje ese mụ kana ụlọ nsọ amaka The soft boy, oka nwa nwelo ogwu mmanwụ Chinedu Amaka Tụọdị si mụ kanu nwewe Chinedu Amaka ọgwa mmadụ ọka n'ije egwu Tụọdị si mụ kanu n'utudodogwu igwe n'obodo oyibo ọka nwa na Sri Lanka o nwere ogbenye liegeli ibe abalị ka eji ekwu anya Gwa mo we emele ku ogala ngora mo be mo to de bia Onyo mezo mo gbe Oka nwa to de njese mo ke no lisa Na mo lisa oka nwa odogwu ego de ke no lisa mo Na mo lisa oka nwa Tụọdị si mụ kanu mwewe igwe n'obodo igbo tụọdị mmanwụ ọrụ amụọ bewe onye ọgbara gị mara odogwu tụọdị bịa nụọ nne m ọgbọ nọ n'ọgbọ tụọdị n'ọnụ ya anyị jee kene ya wụji na playlist ezi mmụ ikolobịa enwe m igwe na mba odogwu injinia Oyele mmagba Jina Brelis Dogwo nwelo bụ mmanwụ Waka nwa m igwe anamu Eze ọmọgụ
Jina Delis di meloga kaligo ezimi kolobia aka melo na ogwulodo Jina Delis meke na yewe ogala dokwo wologu mo onyo ma engineer Jina Delis ezimi kolobia ayele mmagba odogwego aka melo na ogwulodo idele Jagwa mwa yemele gwego Onye ọma injinia Jida Delis egwu onwelogwu ma ọ na-agwụ egwu onye a na-anamụ okenelia egwu onwelogwu ma nwe egwu ọgwụ mmadụ ka ndị ije egwu Jida Delis aka mere ọgwụrụ ọtọ odogwuru m igwe na mụ na-ejeni igwe Sri Lanka igwe n'obodo oyibo igwe Sri Lanka igwe n'obodo oyibo igwe anyị jee kene ya bụ onye ọma Bọni Obaje n'ọkpala akwa odogwu eze na-anọmịa Tobikman Bọni Obaje Tobikman oke nwa nwere ogwu ma ọ na-agwụ egwu Kodesi mukenu wewe Igwe n'obodo igwe malia Waka nwa nwere ogwu ma mmanwụ na-agwụ egwu Anyị jee kene Sunday anagwa onye eze waka nwa nwere ogwu mmanwụ na-agwụ egwu Sunday agwụ egwu Oke nwa na Sri Lanka Oke nwa Sunday odogwu Sunday agwụ egwu odogwu na Sri Lanka onye na-ara ekerele na agwa mmadụ ka ndị ije egwu obodo ngwụrụ ọnụ mụ anyị jee ka na abụchi adịle Abroman odogwu na namu onye ọma abụchi adịle onye nna mekenu n'egbe dokwu owologwu igwe n'obodo Igbo ọka nwa chụdị na-asị mụ kenunu mmanwụ na-agwụ egwu ọka nwa chụdị odogwu mmanwụ na-agwụ egwu ego anyị jee kene ọmaba obidi nwanne eke tụọdesi mụ kenu n'egwe ya bụ ọmaba obidi ọka nwa mmụọ nwere mụ ọka nwa chụdị igwe n'obodo Igbo ọsị mụ kenu n'uo odogwu na Sri Lanka onye nna na-agara na anyị jee kene nwankwọ Chukwunonso oke nwa na Ebonyi steeti oke nwa Chudi igwe n'obodo Igbo ọsị mụ kenu nwankwọ Chukwunonso igwe n'obodo Igbo oke nwa na Ebonyi steeti mmadụ ga-eji eze aka 5G network oke nwa gbalakụ na nwa oke nwa Chudi igwe n'obodo Igbo ọsị mụ kenu igwe Sri Lanka igwe n'obodo Igbo igwe Sri Lanka igwe n'obodo Igbo Kane Manuel Joseph Odili dogwo nwelo
mmanwụ na-agụ egwu ya bụ amali nwoke ya amaghị obi ya n'ụwa ya nwoke nwatụ dị akaliga egwu amali nwoke ya ama obi ya German Wama Brothers onye na-ana ekenele nne odogwu na Sri Lanka nwoke nwatụ dị nwara ma ọba egwu nwasị m kelu mgbe omuli egwu bịa onye na-ana m nne ya igwe n'obodo oyibo egwu tụdị igwe ma onye emele egwu ọ gaala tụdị nwa ọgbala akụ mmanwụ ọ gaala maka mmanwụ tụdị maka mma dogwu ọ gaala odogwu maọba tụdị anụ mmanwụ arọ na ya nne ya oke nwe tụdị mmanwụ jele dịka jọ mmanwụ nwara m oge odogwu jele dịka jọ mmanwụ odogwu na Sri Lanka ya na-esi igbo bụ ngọ tụdị mmanwụ nwara m obechuwo oke nwere bụ mmanwụ egwu ngilizi egwu echuwo na mgbe egwu nwoke nwatụ dị igwe n'obodo oyibo nwoke nwara ma ọbụla gbanwara na anyị ya dogbu onwere ogwu mụ na-agụ egwu ego giligara egiliga ọgwụ nne nna na-ekelele gị ọkwa mmadụ ka dị ije obodo ọnụ anyị ji eke n'ọgwụgwọ Benjamin Onyadikachu tụdịsị m keneyi ọgwụgwọ nwanne m Benjamin Onyadikachu tụdịsị m kelu nụ egwe ijele mbulegwu bịa aka ekpuche nwa wa na nna m anyị ji eke na-atụ n'odogwu tụdị nwara m ogodogwu ego mmanwụ arọ na mụ nnọgwụ ya nwanne m otu dị gbọrọ bụ dịka ayọrọ na mmanwụ oke ogwu obodo m gbara tozu egwu nwanne m otu dị gbọrọ ma ọba nwanne m ayọrọ na mmanwụ egwu egwu ọma mbụrụ nwanne m ọgbazakwa m okike ajụdo ya ro igwe n'obodo oyibo ọba tozu egwu wadana Sri Lanka bute ego igwe ụwa wananyo tụrụ nso chụma mụ nnọkpọ ụwa karịwana egwu ya obodo otu ozu juo keme gbazakwa gbuo otu ode nwanne m otu dị mọra atụ uzu tụrụ nso chụma gwa gị ọgbazakwa gbuo ọba na ọgbara otu dị nwara mgbe ọbakọ atụ ozu ọgbazakwa ọlụbịa n'ime otu egwu ọba gwe erezibụ ngwa otu ode ọgbazakwa gbuo egwu gboo ewu tu olisa dani ayọrọ na mmanwụ ọba na ọgbara otu ode karịga egwu ụwa manyo mmiri nwere ọba dịka anyị kọlọbịa dị ahụ erezibụ ngwa otu ode na mụrụ n'ụgbọle ezi ari ni bori loyi to de manwo aro na muzulo gegwe aro tuwo to de nwanne mo bia no igwe Sri Lanka igwe n'obodo oyibo igwe Sri Lanka igwe n'obodo oyibo igwe ụmụaka wezibili teledika dọmma ụmụaka wezibili ego na wadị m onye mma nwoke nwa na Dubai nwoke nwa mụdọra bịa nuo ụmụaka wezibili ego mmiri nwanne m otu dị odo nna kpọrọ ọsị m ji etieli egwu nwoke nwa ramobe odogwu onwelo igwe n'obodo oyibo to dị mmanwụ to nna ya akpọrọ mụọ atụdị atakala ego anwụ onye kpọrọ tụdị odogwu jere obodo oyibo dị n'ụwa ọlọgbotu dị
oyibo atụdị ijele nga n'ime obodo oyibo emesịla pụta na bụ nga n'ụwa nwanne m otu dị o mesịrị ijegwo nga na bụ nke bụ obodo oyibo egwe o mesịrị pụta na bụ nga n'ụwa o mesịrị ijegwo na bụ nga na bụ nke ịtọ arọ na mụnne ya nwanne m otu dị wegbọdị juo kie ọ gbara nwa igbo ya bụ arụsị ọrụ ama ọbịa ọ si agbatu ozuo ọ gbara ndị anamụ ya gbanye aka odi gbasịrị gbata ọsọ anya jela obodo oyibo ka ya bute egwu ibe mmadụ ji amụ nwa duje nwa n'ụlọ agwọ ọ gwalikọ gba fes na nne ya nụlịa dị n'ụwa nne na nne ya kpọlịa nwa m ijewe obodo oyibo ọ ya adịla gị mma n'ọbụ na mmadụ na-emenye ibe nwe na anya gbọ ya ya nwunye ike n'ụwa ya anya bụ otu dị ka anya mma akala aka ya gachu dị ji kpesia nya bụ akpala tukelụwa wazaza chụdị ekpele tụdị nwa pụta na nga o mere iji anya mere ịtọ n'ụwa ya tụdị wee bute na ego oyibo dị n'ụwa egwe tewara m ọbịa mmanwụ mụ na-agwa egwu tewara m ọbịa mmanwụ mụ na-agwa egwu giliga tụdị odogwuo kewara m ọbịa igwe n'obodo oyibo onye nna gwanye akpọrọ m eje eke na-azụbi ike nwa abalị chi eje eke na-azụbi ike nwa abalị chi odogwu ya bụ igwe amazi nwanne m otu ode ọ si m ke na-eyi nwanne m azụbi ike mgbe na-agbala m na mgbochi agha n'ogwu onwere okwu mmanwụ azara m okenalịa n'eligbe otu dị igwe n'obodo oyibo n'ogwu onwere okwu mmanwụ na-agwụ egwu ibudo ngwụrụ ọnụ m eji eke na ogwu eji ọfọ ọ bụ nwanne ogwu eji ọfọ ọ bụ nwanne oke nwa mụ dọra mmanwụ na-agwụ egwu Dr. Bush oke nwa na New Delhi ọgwọ mmadụ ụka dị ije egwu nwanne m otu dị igwe ego na Sri Lanka ọrịa na akpọrọ m semoja abịali egwu ego ka o ji akali ike egwu ijele mmanwụ o ji akali egwu mmanwụ jele egwu anyị ekele Sunday ndị okwu mefune na-agba akwụsịnachi Iron Papa dịka nso n'ogwu onwere okwu mmanwụ na-agwụ egwu Sunday jedere moto dị mmanwụ ọghara ma ọ bụ egwu jedere moto dị odogwu igwe n'obodo oyibo tụọ dị mmanwụ igwe n'obodo oyibo tụọ dị odogwu onye asụrụ ikwe na mma na-ayarị arụ oke nwewere okwu anyị ji ekele achịbụ igwe ikechu ugbo gị akwụkalị akwụ oke nwa nwere okwu ya bụ nwanne chikwado igwe ego na amala eji amanwụ achịbigbo ya nna n'ogwu onwere okwu mmanwụ na-agwụ egwu ọgwọ mmadụ ụka na ije egwu n'ogwu na potinovo nwa nwere okwu mmanwụ egwu anyị na-eji obodo onye ezurukọ na mma na-arịarị arụ onye m otu ode ọ si mụ kere ụmụ egwe ịmalị m igwe Sri Lanka igwe n'obodo oyibo igwe Sri Lanka igwe n'obodo oyibo igwe
injinia dozie Peter onye ọma injinia dozie Peter odogwu ọka nwa mma igwe anamụ mmanwụ na-agụ egwu ya gbaga ndị ọga nwanne nna nna m okenelia onye turukwa na mmụọ na-agharị arị na-agba nwa nọ n'ọkọ gburugburu ọnụ m ọsị egwu ọgbọ ogwu m na-eti egwu anyị na-aka na-akane ya bụ aka na ọ gaala n'egwu onwere ogwu landlord na mmịata anamụ aka nne nwere ogwu ma ọ mụ na-agụ egwu aja aka na-achụ ụdị igwe n'obodo oyibo ọka nwara m ọgbakaliga egwu ọrụ onye akpọrọ m enwechapịali egwu onye eze na makpọli ha anyị ji ekene Ifechu ya bụ Ifechu wee batụ ọka nwa nwere ogwu ma ọ na-agụ egwu Ifechu ife atụ odogwu aka itilaiti odogwu ego Ifechu mee ife atụ odogwu nwa na-agụ egwu ọka nwara mụrụ m aka odogwu na mụọrọ m Okechu ego nwa nwere ogwu nwa na-agụ egwu anyị ji eke na-achụ odogwu ego tụdị nwa ọra mọba mmanwụ ọrụ onye akpọrọ asịmụja apịali egwu n'ime adịgo mee onye nwere ogwu ọgwa nna na-eli ego tụdị mmanwụ nwoke nwa tụdị gwagwa ibe ya emere egwu ego ọ gaala anyị ji aka na akede mmadụ kọrọ anyị ji aka na akede mmadụ kọrọ odogwu dọwala aka n'ate wọle moto dị osi mụ kelu ụlọ egbe ọ gaala igwe n'obodo oyibo egbe gburugburu ọnụ mụ nwoke nwa moto dị anna ele ma nwa ga-egbe nwoke nwa chụdị odogwo ọra nwa mmanwụ egbe duwo aga na mụnne ya nwoke nwa chụdị mmanwụ egbe ihe ọgwụgwọ ya emere egwu egwu ọ gaala onye otulukọ na-eme achụdị mmanwụ nna na anam ya onye eze na mụ okenelia nwoke nwachu dị udogwu ego nwachibalaza na nwa anaza azọ jụọ dị ọka nwara m bụ udogwu ego ọ gaala mmadụ oge dị ije Sri Lanka igwe n'obodo oyibo olibe otu dị igwe Sri Lanka igwe zọgbọgọ igwe n'obodo oyibo olibe otu dị igwe Sri Lanka igwe nwere obi igwe n'obodo oyibo olibe otu dị igwe Sri Lanka igwe nwere obi karịcha nwa oke nwa ọra ma ọ bụ ụlọ igwe Sri Lanka oke nwa atụ ụnyakaligwe olibe otu dị igwe Sri Lanka igwe ọzọ ma ọ bụ igwe obodo oyibo